This is my volume 2. Kayo kwa bego kambulite kumo negede machago. Kayo kwa bego kambulite kumo negede machago. Egu koko wojize mesinegwo kanjize bienu munam. Egu koko wojize mesinegwo kanjize bienu munam. Tinegwu koko wojize menegwo kanjize chwakamni. Iwanya katalenu wa wanam nanya koje meloli sejuna. Enuwe egu mo kamjize memunam. Enuwe kambulite kumo negede machago. Ibon kambulite kumo negede machago. Chukweke wowa mado ofe melon wa ya bikaya. Chukweke wowa mado nowa ofe melon wa keje bianiba. Ifonye lutanemu wa wanem nonye koja na luga moluwen. Okowe bidego sinegwo kanjiza kwa unowu. Umundam obodayo miku na mama bawa. Enuwo ifonye kata koja na. Ifonye kata nenu wa wanem nonye koja meloli feju. Onye bambo nenu wa onye balimbo n'ụwa ga-elive. Ụmụnne m onye balimbo ga-elive nwanne m. Ejana bụkwa isi jo onye jebeli ije kolu obi enyi. Ejana bụkwa isi jo onye jebeli ije kolu ibe. Ife onye na-alụ n'enu ụwa n'onye ka chi ji enye ya ngozi. Ofe onye na-alụ n'enu ụwa nwanne m n'onye ka o jikwa ya oche ọma. Egwu ọka ọkọ wojize mesi n'egwu ọka njize ya ochi m. Nkwenye kparụ n'ọkọchị o n'onye ka ọ ga-anya ma olugwe. Nkwenye gbalụ n'ọkọchị o n'onye ka ọ ga-anya ma olu mmiri lue. Enuwe mbulite egwu mo negede ma chawoni. Ezi oyi kajọ nwanne inwe ezi oyi ya aka. Ezi oyi kajọ nwanne nwanne m. Ezi oyi nwere kajọ nwanne ya n'ụlọ. Enuwe egwu ụka njize agba ụlọ ogwu. Ụmụnne m mbulite egwu mo negede ma chawo. Mana inwe ajọ oyi nwanne m inweta ajọ oyi ịgbalị ya ọsọ. Ajọ oyi na-egbu mmadụ. Ajọ oyi nwere ihe tinye gị n'ọnwụ. Ọkọ wee bidogo egwu ụka njize agba ụlọ ogwu. Mmanwụ n'ebe mie na si n'egwu ụka njize ebi nụ m. Amala be ilimo ụgbọ ka nsozi ejenu m. Enuwe egwu ụka njize jọji m nne m. Motingo okowe itichu motingo mmanwụ kenele. Motingo okowe okowe nzekwa n'ọmba egwu. Okowe nzekwa emi uwe egwu ụka njize aja ụlọ mma. Ilegun na-echibe Friday ilegun imugonu m. Ilegun na-echibe nwanne m Friday ilegun na mmanwụ kenele. Ejime ilegun ejime ilegun chibe nwanne m. Egwu ọkọkọ wojize bilize ndụ aja nwanne. Egwu ọkọkọ wojize mesi n'egwu ka mụ jize aja ụlọ mma. Paul alila bọọlụ mmugonu m. Paul alila egwu ọka njize aja ụlọ mma. Ụkpaka aka zuo oyimo mkpaka nwanne m. Eze dibịa ụkpaka eze dibịa n'uwonu m. Eze bilo nara eze dibịa n'ugo egwu m.
koko we bido go si n'egwu ka njizi ebi elu tija sawa tija all their life aja egwu ekene mmadụ dịka Paul Mai odogwu ekene ego egwu ka mụ jizi ebi elu udenze chedu udenze n'ugonu udenze chedu egwu ka njizi aja ụnụ ma Paul nwanne m Paul udenze n'ugo egwu enuwe kambulite egwu negede ma chago Christian ọkọngwe ọmọba Christian ọkọngwa nwanne ọkụ ịzọba nwanne m ọmọba Christian n'ugo egwu Igbo kambulite egwu negede ma chago Chinweze bụ nwanne m Chinweze Peter n'ugo egwu Galazi nwanne m ọba Galazi n'ugo egwu Elego kwe ọlụ olego koye n'ugo egwu m egwu kọkọ wojizema egwu ka njiza aja ụnụ ma ụmụnne m ife emere ụwa ka eyekpe n'ikpe ego ọdọ opene ụdụ aka nwanne m opene ụdụ aka ego ọdọ opene mmanwụ kenele nwanne m onye dịka Musa nka mmanwụ kenele nnacha ya dị nwanne m edịka Musa nka inugo onu China nwanne m Sunday China inugo egwu akọnchi ụra mee Sunday China na mmanwụ kenele tọlesi udegwe awada tọlesi udegwe nwanne m egwu koko wojide bizi n'elu nwanne ya oju Tija eji m egwe kene nwanne awada tọlesi udegwe ya mmụọ kambulite egwu negede ma chawo ụmụnne m kambulite egwu negede ma chawo nna Kenzosi nwanne Mejik na mmanwụ kenele mmeze ogwogwe mmeze nwanne ụka egwu koko wojide bilizi ndụ ụwa nwere n'anya oju egbudu egwu ka njizi ebi elu Tija sawa all their life ime egwu ekene mmadụ dịka ezisha ụdụ aka ada ya maka abọ ya ọpụcha ọkpọ ọgana egwu ekene ụnụ mbulite egwu negede ma chawo nchegbu ike lebe anyị nwanne m egwu ka njizi ebi elu Chima obeche ọmọba ji obeche nwanne m Ekwenze bụ nwanne m ekene Ekwenze inugo egwu m Chedu ike chuobuọr Chedu nwanne m kambulite egwu m negede ma chawo Sunday na-egwu keke nwanne m egwu ka njizi aja ụnụ mma abụghị udewe kpanugo na mma ewuwu akọnche na mma ịkpanugo ego n'uche bụ udekwe nwanne m Ikenna obeche si n'egwu ka mụ jizi aja ụnụ mma Tija sawa all their life Kiliwe Okechu Kiliwe chachi agbata na mmụọ egwu ekene ego ya maka Nnamdi ọba nke Nnamdi Nnekwe ọba mmụọ Nnamdi nwaba Nnamdi Nnekwe na mkanele Nnamdi ọba mmụọ egwu ka njizi aja ụnụ mma egwu koko wojizi ebilizi ndụ ụwa nwere n'anya oju ibe onye kata n'elu ụwa nwanne m n'anya kọja ebelolizeju mbelade mmode ọmaba Sunday inugo onu mni okwe akwọlụ ọmaba ole mmanwụ kenele
dimbo kwe kwọlụ dị n'ikpo okoye minugo egwu eze dibịa kwe kwọlụ nwanne m dị n'ikpo okoye minugo egwu nwanne m onye gwele ọka nọmba egwu ọka jidani nwanne m ọma bụ onye gwele inugo egwu egwu kokonwo jize bizi n'elu wele n'anya oju ibe onye kata n'elu ụwa nwanne m na nne goje emelolifeju Simon Bokonwe ọkwa awala awale n'ugonu anegwu ikele ọma bọget na mmanwụ keneli labicha anegwu ikele ọma bọget na mmanwụ keneli chiomeke nwanne m chiomeket n'inugo egwu nchegwu ikeli chiomeke egwu ka njiza aja n'ụma egwu okene ụlọ ụmụnne m na egwu ka nọ n'etili unu n'enu azụ egwu kokonwo jize meti na egwu ka m jize ebi enu ndezi na okeke udezi na egwu a na-agọ egwu anya na-agọ egwu ka njize aja n'ụma ka ọ dị mba ọzọ na egwu mụja na-agọ n'azụ Chukwu bike mmadụ ife ọjọọ dị n'ụwa erike nne m gaghị ọkọwa bịawo ka mbulite egwu mo nagade ma chawo gaghị ọkọwa bịawo ka mbulite egwu mo nagade ma chawo gaghị ọkọwa bịawo ka mbulite egwu mo